ife a ga-eji wee tụrụ Igbo n'elu ụwa anyị nọ n'ime ya. Onye agha na nwanne ya. Otu akụkọ nna m kọrọ m mgbe ọ dị okwu nna m gwara nna mgbe gboo o wee kọrọ m n'oge agha n'iru ọgụ ka a nụrụ wee gbagbuo otu onye. Nwanne ya wee kwọrọ ya n'azụ wee na-agbanya bụ ọsọ. Ebumnobi o ji wee kwọrọ ya bụ nwanne ya ka o nwee ike wee nie nwanne ya maka na ozu nwanne agaghị atọ na mba. Mgbe onye agha nele anya ma fụ na onye ọkwọ n'azụ bụkwa onye nwụrụ anwụ, o wee kpọọ onye bụ nwata wee sị ya, onye ịkwọ n'azụ anwụọla, kwọtuo onye ka ike ghara ịgwụ gị. Ya bụ nwata wee zaghachi ya bụ onye agha wee sị, ozu a m bụ n'azụ adịghị arọ chacha maka na ọ bụ ozu nwanne m. Onye agha nele anya akpata oyi wee dakwasa ya bụ onye agha. Ọ chọpụtara ihe ya bụ nwata kwuru. N'ihi nke a ka m jiri wee sị, Igbo ndị nne eji egori, ibu nwanne gị agaghị anyịgbu gị, ọ gaghị adịghị arọ n'aka. Ọ bụrụ na nwanne gị adaa, nyere ya aka ka o kunitekwa ọzọ. Ọ bụrụ na nwanne gị adapụ n'okwukwe, nyere ya aka ka o kunitekwa n'okwukwe. Ọ bụrụ na ike agwụ nwanne gị, ghọrọ ya onye mgbamume. Ọ bụrụ na nwanne gị achọọ nkwado, kwudo ya n'akụkụ, kwado ya. Ọ bụrụ na nwanne gị emefie, gbaziere ya. N'ezie ọ gaghị abụ ibu arọ nyere gị. Ibu nwanne anaghị anyịkwa unu. Gị bụ onye nọ n'ọkwa dị iche iche, chọta ụzọ ị ga-esi enyere nwanne gị aka maka na ibu nwanne gị agaghị anyịgbu gị. Okwuru ọra ndị Igbo, Okoro ka nze nwoke ọma. Ana m asị, afọ ọfụ a ga-abụla anyị akụkọ ọma. Ibu nwanne anyị agaghị anyịgbu anyị. Nwaanyị siri n'ute ọrịa wee gbakee nwa ya daa n'ọrịa, okunigo. N'ihi ka m jiri wee sị, onye agha na nwanne ya n'afọ 2025. Ka Chineke gọzie anyị n'aha Jizọs.